Otuze mu fecha poke ye di ji san kwa dem pe. We so sebulu wo kwen loji to sebulu wo kwen loji to sebulu wo kwen loji ta ku ka so mu human being ni do la ka de bon la. We go ko di che di chire chi di zele di fe de me li hu ni be ko ni be. A shuru bia kwa ni we loji. Le ko ni mgbako ba ka agbako ba le bo bo. Le ko ni nwata kili sakwale na mmụọ ro ye eze kwe ni eze ka anya nka. Noya rago noya renu asha muta nwa muti bie onye muta zo sia nwe na-enye nka okono no nwa wo nwa na owo mu nwa mata li ho li ro mu mere okunu na okwa na elu ojuru obia tara alu na ekwere ụmụ azụ ka eti ibe uchela akwa ka eme ibe ka nwa jire emeli ibe ka ụmụ ashi na ekwere ụmụ azụ ka aka bakwa ndị ibe ka akụta ihe akụ akwa bụ ibe emu abịa ụmụ azụ na-ejeje na-abata abata ekwe na akwụkwọ ka a na-amụ onye ka amụta ezigbo ibe onye na-azụ abịa ya azụwu igbudigbudu ya azụwu ya onye ọrụ oyibo ya enwe mbuli n'ọkwa onye ọrụ aka ọrụ ya na-agazikwa eluigwe ndị dọkịta ndị na-azọ ndụ onye zọkwara ya zọta ndị lọya onye ọbụla ya ekpezikwa n'ihe oyi ndị na-anya moto ndị ụgbọ mmiri ndị ụgbọelu ndị motosaịkụl ndị baskụl ndị ji ụkwụ ndị ji ọka ajọ mmadụ ha obodo gakwana n'ụsọ ije niile ya awa awala ewele na asị na onye nọbịa agụ ihe dugbo onye ọzọ ọrụ otileti ka o wepụrụ ewepụ ọma ma onye ewere anyị onye kposa be mmadụ ya sori ebe abịa anyị agbara chekata nke anyị n'ubi anyị mara ajakata nke a chụrụ n'ọfịa na-ekwe ndị na-agwa onye isi agwagharị aja isi aka isi na aka aja befe n'ọnụ anyị eri anyị nsọ ọnụ anyị eri anyị aja anyị apịrị ụkwụ aka dụrụ anyị anọ ịnọ ọmụmụ egwu nke ụmụ adụlarịa nkọ anakụrụ nwa ọji nye ihe n'ike anyị na ọchụ ihe ukwu mere mara bakwuru enyi n'ọfịa anya ya akwụkwọ nche anyị kata na ije achị enyi m ibe mmata onye enye mere ibe m alụgolochi egwu ọba anagolochikwe na ọtọrọ ọgwụ achị anụ mere ihe ọmacha ọdụ nke anyị metere ebere mmadụ nke mmadụ metere anya ebe anyị na anyị nọrọ ọchụ nwa ọkụkụ nwa dị na nwa ọkụkụ nwe ọsọ achị ndụ mmiri wu ndụ azụ ndụ oru n'Igbo achị mmiri atakwara ma azụ anwụrụ na anya na-egwurụkwana azụra mmiri anyị kwukwe na azụra mmiri ọwụrụ ihe ofe oluba agarachi na anya ya ekwe na ọkụ na-agba ọzara hafụ ije ọgaranya nne ya ka uru ekwe na anyị chekwa akwa anyị n'ụzọ abụghị ụzọ na anyị akwala ntị ka anyị na-eti na achị na ibu nyebe ala ọwa mbuze na ntị ka anyị eti na anyị akwala ewepụ ibe onye bụ n'obu nwoke bụ n'obu wee ezigbo ibe ka ọ gazie rie n'okwu sheri takwa n'ọjị gadi takwa n'ọjị Jekọb takwa n'ọjị Azik takwa n'ọjị Ebrahim takwa n'ọjị Israel bịakwa ndị were ọjị taa shiri nikwa na uwekwere n'ọjị taa like nkịta ọjị ogbo nkịta ọjị onye ọra takwa n'ọjị dịrị nwoke na ogbu odo kwere n'ọjị taa ọjị takwa n'ọjị asịrị ibe takwa n'ọjị dị ebere lụta ọjị ndị abịaba ta ọjị ndị ezimilo ta ọjị ndị ewelete nta ọjị ndị anyelete ta ọjị ndị ewelete ntakwa n'ọjị ndị agụ takwa n'ọjị ndị ji ụkwọba takwa n'ọjị ndị ọma alọ takwa n'ọjị ndị ọmalilego takwa n'ọjị ọba alikere takwa n'ọjị tara esu Chile, ya kwani weloji tezo ye takwa n'ọjị ana takwa n'ọjị adaba takwa n'ọjị lemi takwa n'ọjị izika lebo ya kwani weloji ta we gbe iche ntakwa ichu ukwu aka jo aka chinechi aka dire ibu nebe ibu parunta na nikila adama ya kwani weloji ta kelibele belu nibe kelibu nebe nibe na ya lejeje la bata bata